so that they, as they now give thanks for the gifts, as she now gives thanks for the gifts of her children, she may always remain united with them in thanksgiving, in Christ Jesus our Lord. Amen. May the Lord God Almighty, the giver of life, both in heaven and earth, bless the father of these children, so that together with his wife, they may, by word and example, prove to be the first witnesses of the faith to their children, in Christ Jesus our Lord. Amen. May the Lord God Almighty, through by water and the Holy Spirit, has given us new birth into eternal life, abundantly bless all you faithful here present, that always and everywhere you may be active members of his family. May he bestow his peace on all who are here, in Christ Jesus our Lord. Amen. And may the blessing of Almighty God, the Father, the Son, and the Holy Spirit come down upon you and remain with you now and forever. Amen. Go forth. The Mass is ended. Alleluia, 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 oh, alleluia, alleluia. Father, maker of the world, Father, creator of the earth, oh Father, speaker of the word, make us Father, break us Father, mold us in your ways. Make us Father, break us Father, mold us in your ways. Alleluia, alleluia, oh alleluia, alleluia. Jesus is the way. Jesus is the truth. Oh, Jesus is the life. Jesus is the way. Truth, he is the life. Jesus is the way, he is the truth, he is the life. Alleluia, alleluia, oh, alleluia, alleluia.
n'afa na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 22 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji welu kene onye nwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ahụ niile. Ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazila anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi ana runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na mụ ga-eme, site na mmehie mụ, site na mmehie mụ, site na mmehie m nke kasịrị ukwuu, nye aka
ndị mmụọ na ndị nsọ niile na ụlọ ụmụnna m ka unu rịọbara m ose bụ ụwa Chukwu anyị ayịyọ ka Chineke ji ike niile mere anyị ebere gbaghara anyị njọ anyị duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Chineke ji ike niile, onye ihe niile kacha mma si n'aka ya bịa, mụnye n'ime obi anyị ịhụnanya maka aha gị,
biko zụlite ihe niile dị mma n'ime anyị ka anyị na-eto n'ofufe gị, were amara gị na-echekwaba ihe ndị ahụ ịzụlitere n'ime anyị. Anyị yọrọ nke a site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Onye nwe anyị, ị ghọọla m aghụghọ, mekwa m ka m ghọọ onye aghọgburu n'aghụghọ. I jidosiala m aka ike, mee ka uche gị mezuo m n'ahụ. Lee na mmadụ niile na-akparị m ụbọchị niile. Onye ọbụla jikwa m na-eme ihe ọchị, n'ihi na mgbe ọbụla m mepere ọnụ m kwuo okwu, mgbe ọbụla m tiri mkpu, ihe na-esi n'ọnụ m na-apụta bụ nkwusa banyere ihe ike na mbibi. N'ụzọ dị etu a, okwu Onyenwe anyị m na-ekwusa na-ewetara m mkparị na ịkwa emo ụbọchị niile. Ọ bụkwa ya na-emewa m obi m sị, anaghị m ekwupụta ihe ọbụla banyere ya. Agakwaghị m ikwu ihe ọbụla metụtara aha ya ọzọ. Ọ naghị ekwe m, n'ihi na okwu ya na-enwu m ọkụ n'obi. Ọ dịkwa ka ọkụ enwuru enwu emechibidoro n'ụzọ n'ime ọkpụkpọ m. Ike agwụla m ịnagide ekpomọkụ nke okwu ya. N'ezie, apụkwaghị m ịnagide ya. Okwu kosebụwa Onye nwe m na Chineke m, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Onye nwe m na Chineke, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Na Chineke, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Onye nwe m na Chineke, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Chineke, ị bụ Chineke m na-achọ. Aha m na-achọsi gị ike. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị, dị ka chi ọbụbọ n'ala kpọrọ nkụ na-enweghị mmiri. Etu a ka m si ele anya n'ebe ị nọ n'ụlọ nsọ, ka m wee hụ ike ebube gị, maka na obiọma gị dị mma karịa ndụ. Egbugbere ọnụ m ga-eto gị. Na Chineke, akpịrị na mkpụrụ obi m nkụ
maka gị. N'ihi ya ka m ga-eji na-eto gị ugbu a ndị ndụ. Ewelitele m aka m elu wee na-akpọku aha gị. Mkpụrụ obi m ga-enwe afọ ojuju ka onye ejiri ihe gbara abụba kwadoro oriri. Ọnụ m wee na-ekwe otito gị. Ị bụ enyemaka m, n'okpuru ngụ gị ka m na-eti mkpu ọṅụ. Mkpụrụ obi m na-arapara gị n'ahụ, ijiri aka nri gị koro m. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Ụmụnna m, eji m obi ebere Chineke na-arịọ unu ka unu were ahụ unu gọrọ Chineke dịka aja dị ndụ edoro nsọ, nke na-amasị Chineke n'eziokwu. Unu eṅomikwala ụdị ndụ ahụ ụmụ ụwa gbara unu gburugburu na-ebi, kama meenụ ka ụdị ndụ unu na-ebi bụrụ nke enwoghara enwogha n'usoro ọhụrụ ahụ eji eche echiche. Ọ bụ so otu a ka unu nwere ike isi chọpụta ihe bụ ime uche Chineke, bịakwa mara nke bụ ime ihe ọma, ime ihe Chineke na-achọ, na ibi ndụ zuru oke. Okwu nke osebụ ụwa Onyenwe anyị, okwu gị bụ eziokwu. Doo anyị asọ n'eziokwu gị. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Site mgbe ahụ gawa, Jesu malitere ime ka ụmụazụ ya ghọta na ọ dị ya n'akara aka ije Jerusalem taa nnukwu ahụhụ n'aka ndị okenye, ndị isi nchụaja na ndị ode akwụkwọ, na ha ga-egbu ya, mana ọ ga-esi n'ọnwụ bilite n'ụbọchị nke atọ. Mgbe ahụ ka Pira kpọrọ ya jee n'akụkụ malite ịkọwara ya ka ọ ghara ịta ụdị ahụhụ ahụ, wee sị,
onye nwe anyị Chineke ekwere ka ihe dị otu ahụ mee gị ma ọlị. Ma Jesu tụgharịrị bachie Pita ọnụ sị ya, gafee m n'azụ ekwensu, ịnọchiri m ụzọ, n'ihi na ijiri anya mmadụ nkịtị hụ ya, ma ọ bụghị anya Chineke ka ijiri hụ ya. Jesu bịakwara gwa ụmụazụ ya sị, onye ọbụla chọrọ ịbụ onye na-eso ụzọ m ga-eburugodo ụzọ jụọ onwe ya, bịakwa chee aka bụrụ obe ya, na-eso nzọụkwụ m. N'ihi na onye ọbụla na-achọ ichekwaba ndụ ya ga-atụfu ya, ma onye ọbụla tụfuru ndụ ya n'ihi m ga-achọta ya. Ma kedu uru ọ ga-abara mmadụ ma ya ritechaa ụwa niile n'uru, wee napụ ya ndụ ya? Ma ọ bụ ihe mgbanwe gịnị ka mmadụ ga-eji gbanwere ndụ ya? N'ihi na mgbe nwa nke mmadụ ga-abịa n'ebube nke nna ya n'ọgbara ndị mmụọ ọma, ọ ga-akwụ onye ọbụla ụgwọ dị ka aka ọrụ ya siri dị. Oziọma nke Osebụwa. Otito dịrị Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ, onye ije anatago. All right. It was a very good trip. I always say, enwelo a friend in Natalono, Tokili na Lagos, Okwera Nata East. Then, Mbo trial in Nata, he only came in a day. Nyogasia, because on the seba ne send the lemma de go nya na alolu yolo. Na logaslia ha na alo. And I think in my mind, no nya ha choro, ka obia nyo ihe na eme ofuma. So every minute they send the WhatsApp ebe belo mmadụ isi. They send the WhatsApp ebe nwoke gbakọta ọgbagha akwụkwọ ya. So next minute enwe ebe kidnap mmadụ na Kogi. O send the asị ya nọ na Ọnịcha ka o mee kịta. Imetu esi ede breaking news happening now. So ọ natalu just alụọla ya aka, ọgbalụkwa gbapụ pụọ Enugu bakwa plane jee na Lagos n'ọcha nataba. Now, ọ natakwa ihe ahụ bido send bakwa ego back to Nigeria. Kedụzi ihe na-alụ? Ihe alụlụ ga-alụ gị nwa afụrọ. Mana anyị nọ na Nigeria 1 month, Dr. Mozo nọ 2 weeks. I see Ọnịcha jee Enugu. Anyị nọ mee ka o zue nọsịa. Anyị nchasị Enugu jebe Ghana. Anyị nọsịa, anyị natakwa nọgide 1 month. Isi anyị apụrụ. Na anyị ji ekwu maka ndị ga-akwado ije Disemba jekwa n'ụlọ. Na sese dị n'ụlọ WhatsApp ebe ezuru mmadụ zuru onye nwa nwekwa onye a na-ezu etu ahụ. Nwe onye a na-ezu maka ọ bụrụ na enwe onye na-enye ego ka ọ lụọ ọrụ gị ihe, ọ ndị ahụ na-ese ndị karịa ụdị WhatsApp ahụ ka ụnụ rapụ ịnata ka ha ji nwa na-eri nri maka ọ na-aka anyị ka esi eri nri. Na ị chọrọ ka elie nri ahụ ọfụma, ịma na ese ndị alụghị ebe bepụrụ mmadụ aka bepụ onye ahụ okwu gbuwa ya isi, inekata ọbala ejụọ ọ n'isi ga ịgbafelu. Then kwa ụbọchị ije na-alụ ọrụ na-alụkaju ụlọ ebe niile, unu ide afọ unu ide alarụ oke na ọchịcha nọrụ n'ime ịnọrọ emere ka na-agba ọsọ. So nne ji nke ahụ iche. So na anyị ejesigo, anyị anatago, ekene dịrị Chukwu. Just onye je ọ dị very careful na-enyo ana. Ọ bụrụ na ibe gị na-eyi sepas, ịgba mbọ yiri sepas, eje na-eyi shu ọmalịcha niile na environment ị nọ. Ọ bụ na adịghị gold, idobenu gold gị yiri nke ibe gị na-eyi ka ịdị ka ibe gị. So and again, secondly, but I thank God na anyị niile ya, there is no casualty both here and home. Onye ọbụla ya maka ihe na-eme n'ụwa tata, apart from the 2 deaths anyị nwelu, which I am so grateful to God na 25th of last month
afọ sem video gosi na ihe Deacon Emel was very successful. So I'm making a quasi for successful outing. It was beautiful. And akoke akanako. So una abanika. Thank you everybody. Akamara makanga kurugi chineke muo. Akamara makanga kurugonye nememao. Kubara ya kamaramao. Kubara ya kamaramao. Kubara ya kamaramao. Kubara ya kamaramao. Igbo Mass. Baragonye nememao. Babara Igbo Maramao. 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 Akamarama kanga kurugi chineke muo. Akamarama kaiga kurugonye nememao. Kubara ya kamaramao. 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 Kubara ya kamarama akamarama. Amen. Amen. Normally ihe ọgụgụ niile Chineke gosipụtara n'ụbọchị tata ewetara ihe ọgụ nke mbụ n'akwụkwọ nke Jeremaya, weta ihe ọgụ nke abụọ n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Rom, wetakwazi ozi ọma n'akwụkwọ nke Matiu dị asọ. Inene ha niile ị ga-afụ na Chineke chọrọ ka anyị na-enwe encouragement in our discouragement. To be encouraged even in the midst of discouragement. Why? Maka na ekweta na Chineke. Now, ndị amarọ Chineke ọfụma na-abụ when they are discouraged in life, what do? They do number one is either na onye ahụ banyere na depression, lose obiara ya, because they won't have hope onwere, because now the anchor that could have held him or her adịrọ. Ọnọdụ ka ebe etinyere ụgbọ na mmiri, ọ na-efloat. Ọ bụ na ijiri ụdọ jide ekenye ebe ị ga-ekenye, kedu ihe ụgbọ ahụ ga-eme? O muvuo. Mana ụgbọ nọ na bank of the river, enwere storm, mana enwere ihe iji were kenye ebe ị kwesịrị ikenye, kedu ihe ga-eme? The storm ahụ na-emegodo ụgbọ ahụ eme gịnị? Anọdụ ebe ọ nọ, because na enwere ihe jie. Etu a ka ọ dịkwazi n'ime ndụ anyị when we are encouraged or when we are discouraged. Anyị na-enwekwa nnukwu encouragement because na anyị bụ ndị ụka. Mana people abụrụ ndị ụka, onye aghọtara Chukwu na-abụ whenever that person is discouraged, is either na the person commit suicide. Unu na-anya n'obodo unu ga-ama na enwelu high rate of suicide. Ndị mmadụ na-akwụ ụdọ like anything. Sometimes I remember some years back, even not can recently, before Obama banye, enwelu mgbe enwelu a recession, economic recession, hunger everywhere. Some people lose lọrụ ha, gịnị ka ha mere? Ụfọdụ decide ya
ọ gbagbusia ụmụ ya niile, ọ gbagbuo nwunye, o meze gịnị? Ọ gbagbuo onwe gịnị? Maka na ya ma achọ iji anya wee fụ afụfụ that may not even last for 1 year, afụfụ that may not even last for 6 months, because they are so discouraged and na ha nwere anchor where they can stand because they have no faith. Mana Chineke na-achọ ịkụziri anyị na anyị bụ ndị ụka that there must be some level of difference in our lives, because in the midst of discouragements of life that we must be encouraged. And we must be encouraged because na anyị nwere Chukwu, na anyị nwere onye anyị na-efe. Onye mere anyị ji agụ egwu asị, onye anyị na-efe dị mma o, onye anyị na-efe dị mma, ndị mmụọ ozi na-eto ya elu ụwa na-aja ya mma, onye anyị na-efe dị mma. Anọ hope maka na onye na-efe dị mma ga-eme that in the midst of this discouragement, you have courage that someday it must be good. I know some of these challenges. Imagine as a parent, ụmụaka ị na-azụ, ị na-akwụrụ ha ụgwọ akwụkwọ, ị na-ebuje ha school, from pre-K, kindergarten niile, elementary school, secondary school, university. Eventually, ụmụaka atosịa kwụrụ on their own. And at that point, ihe na-echezi bụ ka na-apart your back. Now say thank you, mommy, thank you, daddy. Then all the same ụmụaka ahụ pick some defaults in you, just little defaults. Few things email ha. Ako when can they mụ na aka na-ekpe ikpe. Ihe ka na-ewu ewu kịta abịatara ma mụ ya apịara ya. Mgbe ya dị n'ụmụaka. Nyanwa bụ ihe o ji aka tata. Ọ bụ ji ọkpọchacha ma mụ ya asị. Ofu ịtarị. Then o wepụzie ihe ọma niile nwaanyị a mere. You na-ekwu so ihe ọ na-akpọ mommy, you are very wicked. So in the midst of this volume of discouragement, you put in a lot. But then the resultant effect of it became so discouraging. Then I do again, why did I even invest so much time and energy? How do you react to some of this? Some people, I always say that, like we do a lot of savings. And save na bambo na yo Chineke na by the time I get 65, ka I retire, onye ha na park ego na edobie ụfọdụ niile enwe ka na-eme 65 I will never come. Enwe cosmos born elu 64. That's it. Chineke asị onye ahụ gwa gị bịawazịa na 65 anyị na-eche may not be yours. Ụfọdụ na-elukwanụ 65 ahụ ọ sị ya retire zia nọ mgbe ya ga-retire ya tọọzi ụwa niile wee mebe nke nwanụ na-agbakọsị ihe ya ga-eme eme. By the time onye a na-aba 70, ọ banye plane, ozugbo plane na-alị n'elu, ume mmapụ, emekatazie nwee storm n'elu ebe ahụ, blood pressure ya niile ọ ṅụchara ọgwụ blood pressure oji. Ị na-asịzi kedụzi ihe mmadụ na stores ihe ndị ahụ niile. I told them in my church, that's in ha nke onye jikwono kete nọ keta Chineke dobege ndụ. Have what you can have, go where you can go, eat what you can eat, do what you can do. That is good. But I na-eche mgbe ahụ, there is no time. What you have now belongs to you. Echi belongs to who? To God. All Chineke nwe echi. Echi does not belong to us. What we have is now. And so what you don't have now, and you're hoping that tomorrow, enwere ike mgbe ahụ, ndị niile mmadụ kwesịrị ili kịta, ụmụ obele ihe mmadụ kwesịrị ili, ọ sị na ya meelie. Eluzie mgbe nwanne onye ahụ ameelie, ihe ndị ahụ agụbịa. Ngwa lienu ji, mba. Rie ede, mba. Rie rice, mba.
ọya niile nọ n'ụwa agba onye ahụ okilikili. In the midst of all these discouragements, how do we handle it? Ewegosi anyị etu Jeremiah si wee handle his own discouragement. In life, enwere onye afụfụ gbanahụrụ n'ụwa, onye ọsọrọ ya bụrụ, ọsị abụgo na ị nọ n'eluigwe, ọsị abụgo na ị bụ a man of God, ọsị abụgo na ị bụ prophet. Part of our human journey is suffering. Mana the question bụ, how do I handle my own cross? How do I handle my own difficulties? How? Egosi anyị Jeremiah. Jeremiah is one of the longest prophets of God. In fact, Jeremiah served God for 40 years, more than most. Most prophets, by the time in Neku, thus says the Lord, ejidegi gbuo gị, nke aga. Mana for Jeremiah, God kept him alive. And the worst thing for Jeremiah was, na mgbe ahụ ọ na-ekwu okwu Chukwu, ọ na-ekwugodo okwu ndị ọ na-ekwu ada-eme gịnị? Ada-ege ntị. And then, second part to Jeremiah bụ, na Jeremiah see from the southern part of Israel. Mana southern part of Israel, agụụ dị, maka na ha na-edobe iwu Chukwu na-agbalụ, they didn't want foreigners to come in. So agụụ bịa dị na side ha. Mana ndị bi na north bụ ndị openlu their doors. Ndị obodo ndị ọzọ bata, buru ihe ọjọọ niile, buru alụsị niile nọ n'ụwa bata n'Israel. So Chineke si Jeremiah, si from the south jee na north ahụ ka ịgwa ha n'ihe ha niile ha na-eme na ọ dịrọ mma, na iwe Chineke na-abịa. The more Jeremiah na-ekwu na iwe Chineke na-abịa, the more ha na-akpọ Jeremiah iyi. Even ụfọdụ elekata asị a na-agụ dị na south bubatara ya na north, ya na wekwazi ebe ha na agụụ egbu onye ya si na be ha pụọ. Ha kọkọtazie Jeremiah. Jeremiah na-echekwanụ ka Chukwu mmanụ bịazie gbuo ndị ahụ niile, Chukwu ekwere abịa egbu ha. Ọ na-akatasịzie nwe jekwuru Chineke si Chineke ọ bụ na ego ya n'oyibo nke agụ n'Igbo ọ sị na Chineke na ịghọrọ ya aghụghọ. Ịma na aghụghọ can mean a lot of things n'Igbo. Mana ego na nke oyibo ọ sị Chineke, you have duped me. Ya igwuru nwayo. Na gịnị ka emere gị ji gwu ụdị waya? Na sọsọ ihe na-apụta ya n'ọnụ bụ ihe ga-eme ndị a, ihe ga-eme ndị a. Mana ndị anọ kama ihe nwanne ga-eme ha ga-eme ha eme gịnị? They continue to prosper. In fact, ike agwụghị ya ji ekwu okwu na ya chọọzi ikwu, I am so discouraged. I don't want to continue preaching. I want to be on my own. Let me go, God. Question bụ, have you found yourself in a situation where you are so discouraged? This is Chineke, I am tired. Jeremiah found himself in the same situation. Mana the more Jeremiah na-agwa Chineke na ya chọrọzi, ọnọkata ọgbafele ọsọ. Can you hide from God? Mba. Ọsọ gị gbawara Chineke ọsọ, ọkwa Jona gbalụ nkie. Asị Jona, go to Nineveh. Jona sị kama ya ga-eje Nineveh. Gịnị mere na o kwere eje? Nya sị na Chineke bụ ezigbo mmadụ, nya mejere amepe ọnụ ya kwuo okwu Chukwu na Nineveh. Ndị Nineveh chegharịa, Chineke agbaghalụ ha, nya mekwuna. Ọgwa ifụla alụ ndị Nineveh ya gbuchaa ha niile. Nya mekwunata okwu Chukwu ahụ. Chineke onye metara ya megene ya were isi eburu ndị Nineveh buru na nke onu metara. Jona gbafere na ya dị ekwu okwu Chukwu. Ọsọ ka Jona na-agbazi gbabaga n'ime ụgbọ. Onye ka ọ na-agbala ọsọ? Kwa Chukwu. Ọ gbabaga n'ime ụgbọ, Chineke mee ụgbọ ahụ ọ bụ the most uncomfortable ship nọ na that sea. Ndị nọ na mmiri buru ngwongwo niile dị na mmiri n'ụgbọ ha na-eme gịnị? Na-atụnye n'ime mmiri. Ka ha na-atụnye n'ime mmiri, Jona jee zoo n'ime okpuru ụgbọ ebe ọ na-agbanahụ Chineke. Zoo n'ime okpuru ụgbọ, ha atụnyekọtazie ngwongwo ha na mmiri. Jona si ebe ọ nọpụtasị ha, unu atụnyezina ngwongwo unu na-ewest product unu. I am your problem. Asị ka ezi isi wee bụ problem a ọzọ na ya na-agbala onye nwe ụwa ọsọ, onye na-afụ n'ife na-afụ na nzuzo, ya jekwu zoo n'ime okpuru ana. Kama unu ga-atụfusi ngwongwo unu, were unu ya bụ Jona megene tụnye na mmiri. Kedu ihe ọ ji wesi tụnye na mmiri? Atụnye na mmiri ka mmiri rie ya, ka ya wee rapụ iji okwu Chukwu gwara ya. N'ime mmiri a ka a na-atụba gị ya, Chineke wepụta azụ si ya buru Jona. Azụ kpuru Jona n'ọnụ, azụ na-eri mmadụ ekwere eri Jona. O bugide Jona bugide Jona bugide Jona, kere ebe o butere ya n'ọnụ Nineveh ya, Jona, go and continue your job. Ọ Chukwu ahụ
ka Jeremaya na-agbala ọsọ. Ọ gbakọta Chineke jee n'ime obie na-abụọ n'obie si Jeremaya ma ị chọrọ ma ị chọghọ ọkwa ifuru okwu Chukwu a ị ga-ekwu ya. And etu a ka ọ dị na ndụ anyị niile as parents. You must do your job ma ị chọrọ ya ma ị chọrọ. You must do your job. Also have gotten that it is totally discouraged. Oh, very few people na agbala ọlụ ha ọsọ. Why do people run away? Because of selfishness. Also many people na agbala ọlụ ha ọsọ because of selfishness. Mana ndị ghọtalụ Chukwu ma na ma ị chọrọ ya that you must do your job. Even in the midst of all discouragements of life. Even in the midst of all challenges. Amago m ofu nwaanyị mụtara ụmụ. Ọ mụtara ụmụ nwoke ịnọ. Ụmụ nwoke ịnọ ahụ, unfortunately for her, was no good. Unfortunately for her, they were no good. And when I say ụfọdụ na-adị lucky, at least inwe ike nweta ebuọ ma ihe nweta ebuọ bụ agafu. Mana onye nke a na ọ dị so unlucky na ịnọ ahụ o nwere enwere ofu isi pụtalụ. Ọ bụ na ọ nọrọ na reformatory, ofu nwere ike nọ reformatory. In those days, nwaanyị esitu aka nwaanyị esi ejegide reformatory. Before na-esi reformatory apụta ebe akpọchi nke a na Kaduna, nke ọzọ nọ n'ime prison. Osetu etu aka esi ejegide prison o, etu aka ọ ga-emegide before na-efinish onye nke prison, nke ọzọ aṅụbaghị ihe na-agbala egwu na street. Ofu nwaanyị bụ ibu niile. Mana the most powerful part of her was she saw this as a cross. And she stood by that cross. And she fought for that cross. And she conquered that cross. In the midst of your discouragements, are you still encouraged? Or do you lose it? Onye mere ihe ọgụ nke Igbo Paul dị asọ dejere ndị Roma sị, we are not people of this age. Anyị abụrụ ndị ụwa. We are people of God. And if we are people of God, then we face our lives looking at God. But that if your life is dependent on how the world operates, that's when you get so badly depressed. That's when you lose it whole and entirely. Manonye bunwela anya nke Chineke na afụ Chineke n'ime afụfụ, na afụ Chineke n'ime ọnwụnwa, na afụ Chineke n'ime nsogbu. That's how we survive, because we believe in God. That's why we face every challenge of our life, knowing na onye anyị na-efe dị mma. Abịa n'oziọma egosipụta anyị Peter dị asọ. Before Peter dụọ Jesu ọdụmọdụ n'ụwa, Jesu jụrụ ha sị, onye ka ndị mmadụ na-asị na m bụ? Asị ya na ịbụ nke a. Peter bụ onye wentela ọnụ ya sị Jesu na ịbụ nwa nke Chineke ahụ, na ọ gị bụ Christ, the Savior of the world. Peter ekwusịa ya, Jesu wee kwuo okwu n'isi. Jesu wee sị ya, it is not flesh and blood that revealed this to you, but my Father in heaven. Ozugbo Jesu na-ekwucha okwu a, o chese na ụmụazị ya aghọtago onye ọ bụ. Ọ tụrụzie ka akọwazianụ ha na this is my mission. Na aga m anwụ ọnwụ, na aga m anọ na cross, na aga m eme nke a. On the third day, I will rise again. Peter nekata anya si ya mba. It's not possible. And ịma etu ndị okenye si eme ihe, maka na Peter tọọ Jesu. Kama ọ ga-enye ndụmọdụ n'ihu ụmụaka. Kedu ihe Peter mere? Ọ sị ya, na bịa. Ekwuzina na ịmara ihe ị na-ekwu. Mago asọ okenye nọ n'ọra. Sị abịa. O jee n'ofisi aja dobie si ya, ikwukwu ụdị ihe ikwuru ọzọ. Mechie ọnụ gị. Ekwuzina ka ị ga-esi wee nwụọ ọnwụ. Ịbụzikwa Chineke. Ozugbo Jesu na-enye anya ọsị ya, I rebuke you. Get behind me, Satan. Maka na ekwensu na-ekwu okwu a n'ime gị. O wee jee wee kụzie na sometimes the challenges of our lives are born by Satan. You can be a very good person. You can be a very righteous person. You can be the best of Christians. You may even have testified who Jesus was a few minutes ago. Ozugbo being there testified here, gịnị ga-eme? Ekwensu abịa. Ka ọ ghasasịa ihe ọma na achievement. Because if Christ did not suffer, where is our salvation?
Anyị iche ka efuka na akwụkwọ nsọ ịbanye na New Testament na akwụkwọ nsọ na-afụ na ozugbo Jesu Kristi mechara ọpịpịa kwado ka ya jee lụọ ọlụ ahụ nna ya zitelie ka the first thing menụ ekwensu bịa, ekwensu wee temptation bịa ka ya ghasasịa ọlụ Chineke ahụ, ka ya ghasasịa ihe ọma na-achọ imelụ ndị mmadụ. Nke a the first one, Jesu wee sị ya, get behind me Satan. Ọ sịrị ya ekwensu na-asịa, I will come back again. Then the second coming of the Satan was through Peter. Why? Because Peter was the most trusted disciple. Peter was his strength. Peter was the first person who testified that Jesus is Christ. Ọ sị ka ya yuzuo ọnụ Peter wee ghasasịa ihe ọma na-achọ imelụ ndị mmadụ. Jesu sị ya, get behind me Satan. Ekwensu ọ nalụ mba, ọ bịakwa n'ikpeazụ at the cross. And so some discouragements we have are born by the devil. Mgbe ụfọdụ were afụfụ, were suffering fejuo isi gị. Mgbe ụfọdụ were suffering fejuo ezinụlọ gị. Mgbe ụfọdụ were suffering, confusion tinye ebe niile na-agba ọkụ. Ama ebi ama na-anọ gị na-ekwu nwunye gị si ebe a kwuru, gị nwee si ebe a kwuru, ụmụ gị si ebe a kọrọ, ebe niile ịnọkọta ijube onwe gị, why did I even get myself into this? In the midst of all this, how do you handle your life? Where is God in it? Where is God in it? Are you able to stand and say, get behind me, Satan? Are you able to stand and say, I am a child of God? Ekwena ka ihe mgbu ụwa na afụfụ ụwa melie gị. In the midst, in every tunnel, in every darkness that we pass through, there is always a light. Don't concentrate on the darkness. Look at the light, and God will do it for us through Christ our Lord. Ekwem n'otu Chineke. Enye ya o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nne Chukwu. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esegburu na-etukọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwem n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtago ọnụ n'obi gị iji olu nye gị ofufe n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Ndị nwe anyị nụrụ anyị anyị.
dị nwe nna anyị nụrụ anyị anyị. Dị nwe nna anyị nụrụ anyị anyị. Ka natazie isi a nara nye Chineke ebumnobi ndị ọzọ. Ihe niile gbasara m na-emetụ Chukwu n'obi, echiche udo ọganiru ka ọ na-echere m, ọ gaghị ekwe ka echiche ndị ilo mezue. Amara Chineke ọ bara ụba n'ebe nọ. Chineke nna dị ebere dị ịfụnanya, anyị ewelugo ọnọdụ ndụ anyị, ọpụpụ anyị niile, mbata anyị niile, ihe ọma niile nke anyị na-achọ n'aka gị na-eche gị n'iru, n'ihi na ịgwala anyị n'akwụkwọ nke John 10:27 si n'ihe ọ bụla erunye n'ọba aka gị bụ Chineke na ọ da adafu nata adafu. Anyị na-ayọ ka ijigidesi anyị ike, jigidesi ọpụpụ anyị niile, mbata anyị niile, gọzie anyị, gọzie ezinụlọ anyị, gọzie ụmụntakịrị anyị, ndị di anyị, ndị nwunye anyị, n'aka ọlụ anyị niile. Anyị na-ekweghị nkwa na mgbe ọbụla gị bụ Chineke na-egosi akara gị na ndụ anyị, anyị ga na-ekwupụta na-agwa ndị mmadụ n'ezie na ihe ọma ndị a niile na-abịa na ndụ anyị si n'aka gị bụ Chineke abịa. Anyị na-asị ka ị nara otuto n'isi anyị niile n'ofu n'ofu n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Rịọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ.
dị nwenụ site n'onyinye nke a dị nsọ anyị na-ehunyere gị mgbe niile, nye anyị ngọzi nke nzọpụta gị. Biko were ike gị mezuere anyị ihe omimi nke a anyị na-eme. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi ya nọ. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke jikere na dị ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe mere o nwere maka mmehie mmadụ, kwere ka amụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a, anyị na-eso egbe ndị mama niile nke n'igwe na-eto ebego oge niile na-asị: Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị nsọ si erukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebere. A ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, dịdịkọrọ otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe,
zọpụta n'anyị anyị na-arịọ gị osebụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne nna Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị ya ayịyọ. Onyenwe anyị, inyela anyị achịcha nke eluigwe ka ọ bụrụ nri nke anyị. Biko ka achịcha ahụ na-agba obi anyị ume n'ịhụnanya, ka anyị site n'ụmụnne anyị na-agbara gị odibo n'ụzọ kwesịrị ekwesị. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection, biko kwa ya do anyị na for second collection. Kele Chineke jaya mama ekele ịdị mma onye kere ụwa bụ onye ọma onye ọma onye ọma kele Chineke jaya mama ekele ịdị mma onye kere ụwa bụ onye ọma onye ọma onye ọma kele Chineke jaya mama ekele ịdị mma onye kere ụwa bụ onye ọma onye ọma onye ọma kele ya obere Chineke ekele dịrị gị ma imeela kele Chineke jaya mama ekele ịdị mma onye kere ụwa bụ onye ọma onye ọma onye ọma kele Chineke jaya mama ekele ịdị mma onye kere ụwa onye ọma onye ọma onye ọma. Otito dịrị Jesu. Okwashina Parish. We have exposition of the Blessed Sacrament every Thursday in our church from 4 to 7 p.m. So please come, let us adore him. And anyone requesting a Mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. You may book an intention now for any date during the year. Also, the parish thanks you all for your support to the annual Catholic Appeal. Through your generosity, we have accomplished our goal. May the Lord reward you abundantly. Many blessings to all. Any money surpassing our goal will come to the parish. And please remember to pay your pledge. Also note that the rectory will be closed on Monday in observance of Labor Day. Also, it will be closed at 12 noon this Friday. You are invited to participate in one or more of the Diabetes Educational Project sessions hosted by our parishioner, Mrs. Chika Onya, on Sunday, September 3rd, that is today, 10th and the 17th, and or September 24th, after 9:15 a.m. Mass, here in our church basement. So more information